Hello, ladies and gentlemen. Ndị Igbo ibe m mmanụ anyị ji obi aṅụrị wee na-announce n'unu na-asị na Igbo Class World onwego community center ebe a na-achịkọnata ụmụaka ma ndị ntorobịa ma ndị obele ma ekpurekpu nya ma ndị nne ma ndị nna kwa Satọde unu gbakọtaba a ga na-agwa isi ewu agwa abacha agwa nkwobi esi nri ndị Igbo dị iche iche unu bịa na-eli for free ọ bụrụ na unu chọọ ịbịa na-elikwe ịnọ nso na London a raise up hand gị ka isi na ịnọ ebe anyị ga-anọ na-emekọrịta na-afụ nwanne anya ịghọtago na-asụ asụsụ Igbo na-esi nri ndị Igbo ka ụmụ anyị na-amata onwefa na-ebi ụdị relationship na-anụghalite onwefa. So stay tuned and watch. If you know, You know. but if you don't know, You don't know. So ụmụnne, hey, ọ bụrụ na ị chọọ ịbịa so na-ata isi ewu ata nkwobi ma okporoko ma ụgba ihe na-etinye ego ọbụla anyị karịrị okwu anyị kotara anyị enwego sponsọ ya bụ ndị odogwu fe ebupụtago akatamkpo ego dọba. Ọ bụrụ na ị chọrọ jos gbenye aka enu Chineke daalụ maka ọrụ ọma gị ịzaga anyị ekpere daalụ. Igbo unu ga-adị ndị ya gazielu unu ihe unu na-eme amaka ọ ga-abara unu ndị Igbo ya gazielu unu daalụ no.